akpọkugo ụmụafọ obodo anyị bụ Naịjirịa ka anyị nwee olileanya na ikpe nkwụmọtọ ịkwụba akọtọ na egbebelu ugobelu ga-adị n'obodo a n'oge na-adịghị anya. Archbishop Ibezim kwupụtara nke a n'oge ọ na-ezi ozi presidential charge na ya bụ synod nke na-aga n'iru. Okwu nke mbụ na synod nke Dayọsis Ọka na-enwe were ọnọdụ na St. Peter's Anglican Church Agụlụ, kansụl ime obodo Anọcha. Amaka Chibuzokoye nọ ebe ahụ wetara anyị ozi a. Archbishop Ibezim kwararịrị na Naịjirịa bụ obodo Chukwu gọziri mana ha anaghị etinye ihe ndị ahụ n'ọrụ, mana ihe ndị ahụ o nwere bụ ihe ndị ụfọdụ ndị mmadụ na-ebukọrọ maka ọdịmma naanị onwe ha. Ọ gwara ndị ndu gọọmenti nke Prọfesọ Chukwuma Soludo ka ha gbaa mbọ hụ na ha na-emejupụta ihe o kwere na nkwa. Archbishop Ibezim kwuru na ọchịchị na ugbu a na-aga n'ihu ime ka steeti a bụrụ ebe dị mma obibi. Ka ọ na-ekwu okwu n'isiokwu ya bụ synod nke bụ Running the Christian Race: Implications for Family in Perilous Times, Archbishop Ibezim kpọrọ ndị ezinụlọ Kraịst ka ha gbaa mbọ wụnyite ụlọ nke Chineke ga-ebi n'ime ya. N'aka nke province nke Niger, Right Reverend Ephraim Ikeakọ nke Amichi Diocese kọwara ya bụ charge dị ka ihe ga-akwalite ọdịmma ezinụlọ dị iche iche. Dị ka ọ na-anabata ya bụ charge dị ka ihe eji garụ ọrụ na ya bụ diocese, onye diocesan chancellor Justice O.J. Okeke kọwara charge a dị ka ihe dị mma maka ezinụlọ ọbụla nke ga-ewulite ezinụlọ dị mma. Ndị nọ na ya bụ mmemme gụnyere Deputy Governor nke steeti a Dọkịta Onyekachukwu Ibezim, onye Dean Church of Nigeria Most Reverend Buba Lamido, ndị Archbishop na ndị Bishop karịrị 50 n'ọnụọgụ, onye President Mothers Union nke Province of the Niger Oriakụ Martha Ibezim.